Ekele m unu ndị ọma ndị m ọnụ ka enukunu mere ama m na unu dị mma. Aha m bụ Akwaugodịọra Mma. Ana m akụzi maka mmekọrịta, ịhụnanya na ọgwụgwọ dị iche iche na-edozi ahụ. Ọ bụrụ na taa bụ izizi gị ịnene ihe onyonyo m, nnọọ. Ọ bụrụkwanụ na taa bụ izizi gị, daalụ maka ịlaghachi azụ ịnenekwa ihe onyonyo m ọzọ. Anatara m ọtụtụ ozi gbasara otu inwe isi. Ama m otu ọ na-adị mgbe a sị na nwaanyị na-enwe isi, ọkachasị isi otu. Ya mere m ji wee chọrọ ikwu maka ya taa. Isiokwu anyị ga-abụ kedu otu a ga-esi wee mee ka otu nwaanyị kwụsị isi ma nwee isi ọma. Tupu m gaa n'iru, ọ bụrụ na otu gị na-enwe isi dịka ọchịchị ma ọ bụ na ị na-enwe ụmụ ọrịa a na-ebute na mmekọrịta ma ọ bụ nje infection, biko jee hụ dọkịta gị. Ugbu a ka m tụpụtara unu ụfọdụ ihe unu ga-eme ka otu unu na-esi isi ọma. Chetakwa na otu nwere isi nke ya, ma ọ bụrụ na ị chọrọ ka ọ na-esi isi mara mma, mee ihe ndị a. Nke mbụ, mee ka otu gị kọọ akọ mgbe ọbụla. Mgbe ị sachara ahụ ma sachaa otu gị dịka m kwuru n'ihe onyonyo m nwere gbasara otu, ọ bụrụ na ilebeghị ya, gbaa mbọ ka ilee ya. Ya bụ, mgbe ị sachara otu gị mmiri, hichaa anya otu isi ehicha ahụ gị. Imecha nke a, yiri ọpante nwere oghere ka ikuku wee na-abanye n'ime otu gị. Ọ bụrụ na ị nọrọ n'ụlọ, aga m asị gị eyi n'ọpante. Gbara ọtọ n'ụkwụ gị ka ikuku wee na-abanye n'otu gị ma mekwa ka ọkụ akọ. Maka mgbe ị na-apụ apụ, ị na-eyinye akwa kpachiri akpachi dịka traụza ụmụ nwaanyị kpachiri akpachi, ma ọ bụ nke a ụmụ nwaanyị na-eyi ma ha yiri sketi, ahụ ga-akpachicha akpachi, nke ga-eme ka mgbe ị pụrụ apụ osisi suo gị n'otele gị, ahụ ga-ebido isi. Ya bụ, mgbe ọbụla ị nwere ohere, mee ka otu gị kọọ akọ. Nke abụọ, ịbanye onwe gị na mmiri pụrụ iche. Usoro a mara mma nke ukwuu, mana biko emebigala ya oke. Igorogoro eme ya. Aga m akụziri unu otu esi eme ya. Na mbụ, ị ga-enwe nnu ma nwekwa ihe ndị oyibo kpọrọ apple cider vinegar. Aga m akpọ ya mmiri nchapụ. Lee ya ebe a. Ị ga-ahụ na nke m agwụwala. E nwere ụdị na ụdị, nke ọbụla ị gotere dị mma. Mmiri nchapụ a na-eme ọtụtụ ihe. Ofu n'ime ya bụ igbu nkwankwa na nkwankwa na ụfọdụ isi otu na-enwe. Usoro eji eme ya bụ tinye ọkara iko mmiri nchapụ a na ọkara iko nnu n'ime mmiri ọkụ dị narị ịwụnyere n'ime ihe ndị oyibo wepụtara eji awụ ahụ, bathtub. Ọ bụrụ na ị nweghị ya n'ụlọ gị, gbajuo mmiri na bọket eji awụ ahụ. Tinye ọkara iko mmiri nchapụ a na obere nnu n'ime ya. Ịgbara ọtọ, ịbanye onwe gị n'ime mmiri anụnwa. Mee ka mgbe ị nọdụrụ ala n'elu bọket ahụ, ka mmiri ahụ wee na-emetụ gị n'otu ka o wee nwee ike irute wee wepụ isi ahụ. Mee nke a ugboro ihe dịka otu izu, ịkwụsị ya. Nke atọ, iji mmanụ akụ oyibo wee mee ihe ntụsa na-achụ isi, deodorant. Kama iji ihe ntụsa ndị ọcha na mpala ụkwụ gị, n'akụkụ otu gị na ebe gbara ya gburugburu, ọ ga-aka mma ka ijiri mmanụ akụ bekee. Ọ na-enye aka ịkwụsị otu ị na-esi isi. Ọ na-enyekwa aka ime ka otu gị na-esi isi ọma. Ọ bụrụ na ị chọrọ inwe mmekọ, mmanụ akụ bekee ga-emekwa ka ịtọ ụtọ pụrụ iche. Ị nwere ike ịgwakọta ya ọnụ na mmanụ isi ọma ọbụla ị nwere. Tee ya n'elu otu gị ebe ntutu dị, ma ọ bụ itee ya na mpala ụkwụ gị ma ọ bụ n'akụkụ otu, mana etekwana ya n'ime otu gị. Ị ga-ahụ na ị ga-ebido na-enwe isi ọma, ọkachasị mgbe ị chọrọ inwe mmekọrịta. Nke a bụ usoro atọ dị mma iji wee gbochie otu gị ị na-enwe isi ọjọọ. Ebe a ka ọ ha m n'ọnụ nke taa. Eji m aka na ịmụtara ihe. Biko, ọ bụrụ na ihe onyonyo m masịrị gị, nye aka wee kesaa ihe onyonyo a ka ndị ọzọ wee mụtakwa ihe. Chetakwa na amamihe bụ ike. Ọ bụrụkwa na ị na-enwe mmasị n'ihe onyonyo m, echefukwala ịpịnye aka gị n'ala ebe edere subscribe, pinyekwa mgbịrịgba nọ n'akụkụ ya ka ị wee kwado m wee na-enwetakwa ozi m na-ezite kwa izu. Tuesdays anaghị akwụ ụgwọ ya. Inwe ajụjụ, zitere m ya n'akara m www.enjoylivingwithangel.com. Aga m aza gị ebe ahụ. N'oge ọzọ, ahụrụ m unu n'anya.